Afa Kwesịrị m bụ ikpe a. Chuzu Mopo. Chuzu Mopo. Ana m ekele honorable panel. Pure. May God not allow them, make them kill Ka you. m si wee bịa nọrọ ebe a taa wee fụ ka esi kpe ikpe iru ewu And the panel. And the panel, mana dị ikpe akwụrụ ọtọ. You be mumu. Iru ikpe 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 with iru ewu na panel. Ikpe kpere iru ewu akwụrụ ọtọ. Aka azụ dị na ya, but ana m ekelekwa ọbụkwa ga-eme mma m anọ na honorable panel a, because o nwere ike ka m si afọ honorable panel a, ị ga-amụta ihe, ezigbo ihe, mụta ji, mana ebigo m tata mụtagoro ji na panel a. As an adult. As an adult mbụ. Mana ajọ nche ejo gị, ị nọ mgbe ihe mere? Iru ewu. Iru ewu mere ya, mara ma otu a ka o si kwuo ka o si mee. Anọghị m ihe mere ya na ebe otu ọnụ okwu ya gosiri na ọ na-ekwu eziokwu. Ọnụ okwu panel gosiri na ha na-achị achị, because ka esi atọ ọnụ dị okwu okwu ọnụ ha nchere ya ada aga the same okwu. So ị ga nọ ọnụ mmadụ mara nke bụ eziokwu. Ịma na evidence na-adị n'ebe evidence a na-eweta n'ihe gosi ndị nọ ihe oge ihe mere, mana ebe ị na-anọrọ, ndị nọ oge ihe mere gwa gị na onye a nwụrụ. Ọ ya bụ mistake agwa na-eme, because that evidence ahụ ka a Nwa na-achọ sị na owero. ka afụ that evidence. Antị ya nwa na onwe ya sị na sị gị na ya nwee error, ịchọ ka eme error ahụ ọchị iwe ọ ga-ekwu na ya nwere. Anya mgbu. Na simply na anya adọrọ mma. Anya dịrị ya mma.